Ndewoni ndị ọma, ndewoni agbụrụ ọma nke onye chiri, biko ya zere ọnụ. N'ụbọchị taa, achọrọ m ka anyị na-ebe anya ka esi akpọpụta abịshị Igbo, abịdị Igbo. Ọ nwere mgbe m kwuru si na ị nwere ike ịkpọọ ya abịdị, abịshị, ma ọ bụ mkpụrụ edemede Igbo. Ihe abụọ my lesson notes awa ka m ji akụziri ndị mmadụ lesson. Ị ga-afịa Kịrịkịrị stand Igbo lesson notes. My motto bụ learning Igbo made easy, learning Igbo made easy. I don't think that I can not show your Igbo and you remain the same. I have so many testimony. I have so many students that I've taught that really catched up. So I'm so impressed. Okay, ka anyị mụọ abịshị Igbo. Ka esi akpọpụta abịshị Igbo. In Igbo language, we have 36 letters. 36 letters. 36 alphabet letters. Okay? And we all knows that na nwere mgbochume nwe ụdaume. Under the mgbochume, we have mgbochume mkpe na mgbochume nge. Under ụdaume, we have ụdaume mfe na ụdaume arụ. So all these things made up our Igbo alphabet to be 36 in numbers. Ka kpọpụta na ya. A, B, Sh, D, E, F, G, W, H, W, H, I, A, J, K, B, Kwe, Li, Mi, Ne, Ng, Nwi, Nyi, O, P, R, S, Sh, T, U, O, V, W, Ny, Z. Simple. Okay, so you can now repeat after me. A, B, Sh, D, E, F, G, W, H, W, H, I, E, J, K, B, Kwe, Le, Mi, Ne, Nga, Nwi, Nye, O, P, R, S, Sh, T, U, O, V, W, Ny, Z. That is it. Okay, let me say it by myself, then you say by yourself. A, B, Sh, D, E, F, G, W, H, W, H, I, E, J, K, B, Kwe, Le, Mi, Ne, Nga, Nwi, Nyi, O, P, R, S, Sh, T, U, O, V, W, Ny, Z. That is it. Bye bye. Have a nice day.